Mbosibulibo, nwaanyị ada ekwu na amụdị epelumpe. Nwaanyị kwuo na amụdị epelumpe. Agbakọ onye n'oro obodo, ajụ onye kada ama onye ọzọ efulu bulu ibu. Maka na oge ekwulila ama onye bulu ibu o ji bụrụ na o ji ma na amụdị epelumpe. Mgbe na-agwa gị bụ nwoke. Civilization egbukwana gị. Nke a ga-agba gị nke ji enwụwa ọgwụ. Ka i wee mee enlargement. Na-achọ ka ime amụ gị ka o buo ibu. Ka nwaanyị wee like anya. Ịnwakwana ya nwa. Onye Igbo na-anụ ọnụ mgba mbọ fụ niile na video till end. Enwere ihe ga-amụta na video ife na-amalọ nnukwu ife nwere ike ịda na-emebili gị ife malọ. Gbakwa mbọ fụ na ịgbasalụ dị ozi. Ụmụnne m, ana m ekene unu n'ụbọchị nke taata. Ọ bụrụ na ị na-anụ ife m na-ekwu ebe ọ bụ na ị nọ, achọrọ m ka ị delu m hi, I can hear you. Comment go hi, I can hear you. Ogwu anyị ji wee bịa taata n'ụwa bara ezigbo ulu na ndụ onye ọbụla bụ okolobịa maọbụ agbọghọbịa, na ndụ mma na mpa. Ọ bụ na ị na-agadaba ụmụaka gị nso, ụmụaka dị under age, biko chief to ebe n'akụkụ. Okwu a bụ okwu okenye na okenye. Achọrọ m ka ị share program a dịka ị na-anụ onu m. I want you to share this program. You share go program. Have you shared the program? I need actually muka imilikete mmadụ nụ ife anụ nwa anyị chọrọ ikwu today. This particular topic I chọrọ ikwu today, let there go so many people useless. And this particular topic I chọrọ ikwu today, we go so many people enu. Anyị kpọrọ ya common. If I chọrọ ikwu maka ya tata bụ maka mmekọ nwoke na nwaanyị. Love making. Mmekọ nwoke na nwaanyị. Ka anyị chọrọ ikwu maka ya tata. Have you shared the program? Please share the program. Share the program. Enidili m ka multitude gee ntị. Enidili m ka anyị sọpụta, ka anyị dọpụta ụfọdụ. Ụfọdụ ụmụ okolobịa na ụmụ agbọghọbịa kịta si na mmekọ nwoke na nwaanyị ewezi ife ọ bụ. Ije agbaba okwu bajụa gị na ga-ejere bụ akọ gị ọnụ na ijere akwụkwọ, maka na ba afọ ilili n'ọnụ na akwụkwọ ka a da-akụziri niile gbasara ụwa na onye ọbụla na-ejere akwụkwọ enwere ebe onye afọ ma. Nwanne mama chọrọ ka m gba gị na edukeshọn na edika uche na bana aba bụrụ owu. Onye na-ewere edika uche, onye na-ewere edika uche ọsọ enye o ji edukeshọn niile jee mahadum niile o jechesie enye itikomkom ka ọ ga-abụ. Kedu ibe dị na mmekọ nwoke na nwaanyị? Mmekọ nwoke na nwaanyị ebutugo ụfọdụ akalaka. Den na mmekọ nwoke na nwaanyị ụfọdụ ndị mmadụ adịgogo enu. Achọrọ m ka m gwa gị na ịda iwu ọbụla dị na mmekọ nwoke na nwaanyị, ọ chere gị mgbe ụwa ga-atọwa gị ụtọ. Mala amalụ na omenala Igbo bụ nature. When you fail the law of nature, a sị na ọ na-abụ ndụ tọba nwata ụtọ, iyi olilulu elulu, iyi ọ nwụrụ ọ na-edebere iyi a ga-esenyite. Ndụ tọba nwata ụtọ, iyi anwụrụ anwụ esenyite, iyi anwụrụ anwụ adala ada, iwu adala ada osenyite. Thank you. Kedu ihe dị na mmekọ nwoke na nwaanyị a na-ekwu? Agwala nke sị gị, love making is beyond that momentary pressure ị na-eweta na ya, sweetness ị na-eweta na ya, or any other thing if you lili na ọ bụ. I want to tell you that love making can tie you and love making can lose you.
ndị na-achụ oke nwaanyị can testify to that. It's a natural thing, but you need to control yourself in some aspect. No matter na ọ na-afịa arụ, ọ fịalụ nwoke arụ ịkọntrol onwe ya ife gbasara mmekọ nwoke na nwaanyị. Ọ fịakwazịla ụfọdụ ụmụ nwaanyị arụ ịkọntrol onwe fa ife gbasara mmekọ nwoke na nwaanyị. Mbọsị bulugbo ọ nwaanyị na-akọntrol onwe ya maka gịnị na a na-ebe nwaanyị ugwu. Mana ndị ọcha abịalụ, o nwere something ị ga-aghọta about this civilization. Civilization wetara anyị ife ọma, mana ife ọjọọ wetara anyị rili nne. Kedu ife ọjọọ wetara anyị bụ civilization? Mgbe civilization na-abịabere, ọ fịala arụ ịfụ nwaanyị a sị gị na ọ na-achụ nwoke, na ife na-achụ ife bụ nwoke na-achụ nwaanyị. Ọ bụgulu na ị na-anya n'ewu, ị ga-afụ na oke ewu na-achụ nwunye ewu. Ị na-anya na ụmụ anụmanụ like efi, ọ bụ va na-achụ nwunye. Mana otu a ka ọ dị bụ mbụ before civilization wee bịa. No, nwoke na-achụ nwaanyị, mana tata nwaanyị achụwa na nwoke. Kedu ife kpatalụnụ? Nwaanyị nọdụzi otu a, arụ a na-atị ya belebele. Onye ame na ụmụ nwaanyị adaza n'odobe di. Ọ because of civilization mere na nwaanyị adaza n'odobe di. Arụ na-atọzi nwaanyị belebele. Nwaanyị nọdụ ime iwe mmekọ a na-agụ ya. Mbọsị bulugbo a na-ebe nwaanyị ugwu. Ebe nwaanyị ugwu. Ịma na ọ bụrụzi anụ arụ ya na nwaanyị chọọ iwe mmekọ nwe. Ọ bụrụzi anụ arụ ya chọọ nwe mmekọ na nwaanyị chọọ o decide ya na nya achọghị iwe mmekọ, o we mmekọ. Ọ bụ na ọ chọrọ ọma nwe mmekọ. Mgbe ahụ ka ewelu self control ebe ụmụ nwaanyị nọ. Mgbe ahụ nwaanyị ada asị gị na satisfy ya na nye elubere cloud 9. Mgbe civilization na-abịabe, nwaanyị enwere ibe bụ cloud 9 na nwaanyị na-adị satisfied mgbe ọbụla nwoke kpatụrụ ya aka. Mana civilization si anya ịrapụ ugwu ụmụ nwaanyị. Civilization amụtagolo anya akwụna. Mbọsị bulugbo na ndị Igbo ada agba akwụna. Mgbe a na-ebi nwaanyị ugwu, nwaanyị ada agba akwụna. Civilization amụtago akwụna. Moto ori. Ọ civilization. Tata anụnwa. Mbọsị bulugbo nwaanyị ada ekwu na amụ di epelu mpe. Nwaanyị kwuo na amụ di epelu mpe. Akpọkọ onye n'oro obodo ajụ onye kada ama onye ọzọ efulu bulu ibu maka na oge ekwulila ama onye bulu ibu o ji bụrụ na o ji ma na amụ di epelu mpe. Ọ ga-ekwu ama onye ọzọ bulu ibu. Mana tata nwaanyị ga-agba gị na amụ di ya na ọ pele ezigbo mpe na ọ dịrị elu ya ya na o nwere small prick na nyama manage na nyama nnọnwụkwa abụ shit. Onye bụ ihe nwaanyị ga-agba gị. Tata anụnwa civilization wetalia. Civilization wetalia. Maka na amụ palempe si na agbọ. O si na agbọ wee pụtawa. Na Chukwu ekere onye ọbụla ka nke ọ dịrị ara ọ bụrụ the same length ka bancha na-abụ. Nye na-agwa gị bụ nwoke. Civilization egbughwana gị. Nke a ga-agwa gị nke ji enwụwa ọgwụ ka i wee mee enlargement. Ị na-atọ onwe gị ahụhụ na-achọ ka ime amụ gị ka o buo ibu ka nwaanyị wee like anya ịnwakwana ya nwa.
ịnwakwana ya nwa, ịnwakwana ya nwa. Debe onwe gị otu afọ chi gị si wee kee gị, debe onwe gị otu afọ chi gị si wee kee gị. Ijejeje nwụwa ọgwụ ka ime nye large, ịtraịkwana ya. Don't try it. Mmekọ nwoke na nwaanyị, mmekọ nwoke na nwaanyị elendago ụfọdụ useless. Achọrọ m ka m mee ka ị malụ nke bụ nwoke, ka ị malụ amalụ na nwaanyị bụ iyi, nwaanyị bụ alụsị, nwaanyị nọ ọdụ ka Chukwu ma ọ bụrụ na ọ bụrụ Chukwu, maka na nwaanyị bụ Chukwu ị na-afụ anya. Kedu ibe ji wee sị na nwaanyị bụ Chukwu ị na-afụ anya? Ọ nwaanyị produzuru mmadụ, nwaanyị bulu mmadụ n'afọ nọchọ ọnya, nọchọsi anya mụpụta ya. Nwaanyị bụ Chukwu izizi anyị maalụ, wee gwueze nke anyị na-ada afụ anya. Chukwu anyị na-afụ anya bụ nwaanyị. Onye melu o ji wee bụrụ n'ala Igbo na-edebere ya ka ụmụ nwoke na-agbalị nwaanyị idibo, maka na anyị ma the spiritual value of our women. That's why we have a maximum respect ebebano. Yes. Mbosi bulugbo, maka na ọ bụrụ na a na-akụzi ife gbasara omenala kịta, ụmụ nwaanyị ga na-ekwu na omenala has no value for them, na omenala adịghị respect ha. Mana ọ bụ civilization mere respect ewere ebe ụmụ nwaanyị nọ ji wee na ka mgbago ofu. Jee jụọ your grandmother si kedu ka ụmụada si eme operate mbosi bulugbo, maka na obodo kpasi alụ. Onye mere o ji wabụrụ na ebe ụmụ nwoke na-akpa nkata na adịghị ekwe ka nwaanyị nụ ya, maka na ọ bụrụ na ụmụ nwaanyị na ụmụada wee mee mitin, mesie mitin, wee bata wee gwa ndị obodo, kwuo wee gwa ndị obodo sị na ụmụada na-achọba obu amapụba. Ụmụada sịba mitin na-anụ nwa unu mere ebe ahụ na chi mere ụnụ ama mmie ịma na ama mmezie, maka gịnị na ada ekwugo. Ada were the final say in the family. No matter how stubborn your father may be, adị ya nwaanyị kwuo ụgwọ stand ya ọgwa mgbe eziokwu dị, mgbe ada na-ahụ n'eziokwu. Mbosi bulugbo, nwoke ada eduta nwunye ka o tibie ife, na itie nwunye gị ife o wee bụrụ na ụmụ nwoke ada ajụ ese, nwunye gị wee jekọọlụ ụmụada ebulu ọgụ bịa be di ya, ụmụada ebulu ọgụ bịa be di ya. O nwere nwoke ga-etinye aka, maka anyị ada eti nwaanyị ife. Ejide nke bụ nwoke emega akapa, emega akaja, nwere ibe ị ga-eme. Mana civilization wepụrụ the right ụmụ nwaanyị welu na tradition. Stop dị na-ebuli emu anyị na unu bulie tinye n'ụka. Ụmụada abụgo CWO na CMO bụ ndị ụmụ nwoke. Ụmụnna emebego mitin n'ụlọ ụka. Civilization na Christianity religion landalụ ụmụ nwaanyị dị powerless in tradition. Number one bụ for the final say. Ụmụada ịmagwu ya bụ na ụmụada anụlụ agbagi o nwere ka okorobịa ga-agbagide kasị aka agwa ụmụada na ebe gị na-akwa ụmụada ịma na nke ka agana ụmụ nwaanyị eme gị ịma na ụmụada bụ ka nye gị one instance. Ọ bụ na omenube na bunu o nwere ka ị ga-esi wee mezibe your mother ike, your own mother. Ị na-efili na o nwere onye ga-agba gị okwu, your mother wee mekata wee jee mitin ụmụada wee kọọlụ gị ị na-emebe. Ụmụada ga-ebugodo ụzọ bịa chie gị warning ibe ị na-eme adaba nwaanyị, ị ka kachie ntị wee gba nkịtị. Mbọsị mma gị ga-ekube ume, mbọsị mma gị ga-anwụ, asị na mma gị anwụ ana. Ụmụada abịa ọgụ, ụmụada ga-ekwo gị unyi n'iru, paredi gị n'obodo niile. O nwere ibe ụmụ nwoke ga-eme, onye ọbụla ga-anọdụ kam. Maka gịnị? This is ụmụ nwaanyị nwere so much power in tradition. Onye ka o ji wee bụrụ na nwaanyị ada eje agha, nwaanyị ada eje ọgụ.